akachiburu ala Nigeria n'oge gara aga bụ Chief Olusegun Obasanjo etogo ma gbaa gọvanọ Chukwuma Soludo ume ka ọ kaba arụ mee ka Anambra bụrụ steeti bụ obuzuogwu n'imepụta mmanụ nri n'ala Nigeria n'atụmatụ nkwụ o nwere o ji wee bata. Chief Obasanjo kwuru nke a n'Ọka ka ọ nọ na-eto gọvanọ Soludo n'ike ọ kpagoro n'ime otu afọ o ji wee weghara ọkwa ọchịchị. Onye nta akụkọ anyị n'obu gọọmenti Valentine Mbadowa ga-akọtọpụrụ gị akụkọ a. Chief Olusegun Obasanjo bụ onye bịara Anambra ịgba akaebe n'ọgbakọ ahụ bụ nke gọvanọ Soludo chịkọbara iji wee gosipụta ọrụ ọ rụgoro n'otu afọ ọ banye n'ọchịchị. Oge ọ na-ekwu okwu na mmemme ahụ, Chief Obasanjo kọwara Soludo dịka nwoke ga-aba nnukwu uru n'ihe gbasara ọchịchị obodo nakwazi na mba ọzọ, ma kwupụtakwa nkwenye o nwere n'ebe ọ nọ na ọ ga-eme ihe pụrụ iche n'afọ na-abịa abịa. N'okwu nke ya, ụfọdụ ndị eji okwu ha agba izu bụ nke gụnyere Chief Austin Oguejiofor ya nakwa Chief Cyril Okoye kwuru na afọ juru ha n'ihe gọvanọ Soludo rugoro n'otu afọ ọ banye n'ọchịchị, ma kwezikwe nkwa na ha ga na-akwado ọchịchị ya iji wee mee ka Anambra bụrụ ọkacha ibe. N'okwu nke ya, onye isi oche ndị Manufacturers Association of Nigeria na mpaghara South East bụ Lady Ada Chukwudozie kwuru na ọlụ ndị ahụ bụ nke gọvanọ Soludo rugoro bụ nke ama na ọ ga-arụ n'ihi na ezi ọlụ bụ ndị ọ rugoro mgbe ọ bụ onye mgbazi ọnụ nyegara akachiburu ala Nigeria ya nakwa mgbe ọ bụ akachibugoro ọba ego nke Nigeria bụ nke eji ama atụ, ma kwukwazịa na amụma niile gọvanọ Soludo wepụtara iji wee weta na mmezu ihe gbasatara ọlụ ụzọ, ọlụ latrik na ọtụtụ ihe ndị ọzọ bụ nke ga-eweta mbawanye na steeti a, ma wepụtakwa ọtụtụ ọlụ bụ nke ndị ntorobịa ga-esi n'ime ya enweta ego. Ndị ọzọkwa bụ ndị eji okwu ha agba izu bụ ndị gwara ABS okwu na mmemme ahụ bụ ndị gụnyere Chief Innocent Chiekezie ya nakwa onye isi oche ọchịchị nchere oge okpuru ọchịchị Nnewi North bụ Injinia Chris Obiora kwuru na kemgbe gọvanọ Soludo banye n'ọchịchị na ihe ọ na-eme bụ ihe ga-eweta agamniru na Anambra steeti, ma kpọzikwa ndị Anambra ka ha kwado ya n'ịdị na-atụ ụtụ isi ha mgbe ekwesị, ma bụkwaziarụ ndị na-edobe iwu ka o si kwesị. Mmemme ahụ bụ nke achịkọbara na International Convention Center nke dị n'Ọka bụ ihe dọtara ọtụtụ ndị mmadụ bụ ndị si na steeti a nakwazi steeti ndị ọzọ gbara gburugburu bụ ndị gụnyere nwunye aka na-achị steeti a bụ Chief Mrs. Nonye Soludo, onye isi otu Dozie Group bụ Chief Daniel Chukwudozie, onye bụbugoro onye omeiwu bụ Honorable Ifeanyi Ibezi nakwa ọtụtụ ndị ọzọ na-alụ na gọọmenti, ụmụ ntorobịa nakwazi ụmụ nwaanyị ndị Anambra